Ebe anyị ndewo anyị abịakwa ọzọ n'ime ụzọ ọgụ ọzọ. Na nke mbụ anyị mere gbasara nchụanwụ na iji wee gwọọ ya malaria, ọgwụ ọya ịba. Ibe anyị chi n'aka nke ugbu a bụ akwụ pọpọ na anya ọfụma ka efe ya. Akwụ pọpọ ifuru ya. Anyị asachaghị ya asa. Nke bụ nke na-acha ndụ ndụ, nke na-acha edo edo. Ịmanụ nke bụ nke kpọnwụgola akpọnwụ na-adazi ada na-acha edo edo. Ọ bụrụ na ịba abago ọbụ ịba ọcha n'anya, ọ bụrụ na ọ bago gị n'anya, ịma na ị ga-etinye nke wee rụọ. Mana ọ bụrụ na ọ babara n'anya na ọ ka bụ sọsọ ịba ka ị ka na-aya, ịma na ọsọ nke ka ị ga-arọ. Ka anyị rapụgodo nke a ka anyị rụọ nke. Kedu ka esi ga-eme ya? Anyị ga-arụ ya dịka anyị si wee rụọ nke nchụanwụ. Ịrọgide na mbụ ihe mbụ mere bụ na m were nnu were mmiri dị ọcha saa anya, sachapụ nje nwere ike ịdị na ya. Ugbu a ka m rọzie ya, rọchazie ntinye mmiri wee pịchaa. Ịgbalị ya na ndụ nwụọ ọkala tọmbla n'ụzọ onye ugboro 3 n'ụbọchị maọbụ ugboro 2. Ịbụrụ onye ụjọ ọgwụ ị nwere ike n'ụzọ nwụ na-abụ, mana ọ bụghị na aja ụjọ ọgwụ n'ụzọ onye ugboro 3 n'ụbọchị, ụtụtụ, ehihie na abalị, ọkala tọmbla ị ga-achọ ịbachi ma mfụzi ya. Ihe ọzọ nwere ike ịgwọ bụ ọ bụrụ na ị na-aya ọrịa shuga, diabetes, ọ na-agwọ ya diabetes. Maka na ịma na ọ na-enu ezigbo unu na ọrịa shuga na unu anaghị enwe njekọ. Ọ baa n'ime arụ gị, obido gbalụbazie shuga niile adịghị n'ime arụ, mee ka ị nwere onwe gị. Ka anyị rụọ ọnya. Ị na-anya ị ga-afụ na ọ chapụtachaghị ihe niile ọ ga-achapụta. Ọkwa ịbụrụ ka anyị si wee rụọ ọnya, ọ chapụtacha ilu niile dị n'ime na ị na-anya ka ewe ka o si acha, ka ọ na-acha ndụ ndụ. Ọ na-enu mana ọ na-agwọ ọya dị iche iche. Ọya shuga, diabetes na-agbalị ọsọ. Ya na diabetes adịkwa na mma o. Ọ na-agwọ ya diabetes to mess ma ịba ma ọbara ịkọ na-arụ. Ọ na-enu unu bụ ka ị malụkwa amalụ. Ịma na nke izizi nrọ ka nsị gị na ọ nara enu unu, mana nke na-enu ezigbo inu. Mana inu ya mgbe iji ga-achọpụta na ọ na-enu inu bụ ma ọ bụrụ na o nwebere ihe na-aya gị. Mana o nwee ihe na-aya gị, emekwa na onwe ndị na-eje na nke dibịa eli nsị ọkwa ka o wee na ka ọ ya na-aya ya wee na. Mana nke a bụrụ nsị, nke a bụ na akwụkwọ mba ịvụrụ anya. So na ka o si na wee unu ị ga-akaba arụ nwa ọnya ka ihe na-eme gị wee kwụsị. Owibe nna chi chetara gị bụ na ihe ọbụla gbasara ọgwụ Igbo ya agakwana na friji. Itinyekwara anya na friji, ịlụgo ike niile ọma nlụzikwa ọlụ ọzọ chaa chaa. Ịrụcha anya ozugbo ị na-arụ ya ma gịnị gbalịa nwụọ. Ọ bụrụ na iche na ihe na-alụ onwe n'oge ehihie, ị nwere ike ịgbanye na kan, ịgbanye ya na mkpọ n'oge ehihie nwụọ ya. Olukwe n'abalị ịrọkwa ọzọ nwụọ. Ụtụtụ kwa ịrọ gbanye na kan, ịnwụọ onye ụtụtụ na ehihie. Adọnyekwana ya na friji, idonye ya na friji ike ya alụọ. Ọ na-atọ. Kedu onye ga-eso m gaa?